Ejiro mo de shimu ya na to bo ko e apo mo de ya ko e ba ka shop te. Ona mo ko na yo bia. Wo de ku ka fo wa. Wo de cha ro mo de. The culture ambassador, the greatest also of the Chida, how to say for that effort. Also, the little for the Nightmare Club Nigeria, how I was all. That's the members of Black Minds. Open up women. You are going to go. Open up women. Let's open up women, and bank. Okay, so they have a dimension. Almost a money but that Christmas, somebody for them, and try for them on the child. Almost nobody for them, man. I'm going to go see the one shit. Go to the home. And then we're going to Papa, I'm not here. If you move back. Now, if you're coming out with that phone, I'm going to go. I'm not going to take for those from my house of Mama. What is the big woman? We're born. Kana yako mbote burugo woni gati na matati aka atoloyo wote mata evolivia wote wanaje kuma kilinki anaona kemata kama na elinki wake no kemata kama na elinki na wibo pam no to na kigwe mata kama na elinki ya mo deligo ndi yapo kikara ma bana bote tata Iba di doa kaya kuaire, ibu mata jana kia di lama, ibu mana di deh, asal apa? Anda ni nak pula wamjin kara, kapa wamjin kara nadia. Kita ni nak pula wamjin kara, kanu kara nadia. Kalau itu pun cari butata. Kuna mbote burubo kambala ada denobu kana ko na ada ma ada denobu azu je zo ke bua para ki ba zo dine na ba aka su de ba ida to aka wota ya dala gamma ne ke ana dala gamma no je ana dala gamma na ko ana dala gamma na ko ana no bot na no ne ke bua na kan ni burumma bua na ke di burumma wa ba da ya do me ke duwa Ihu ni huko ke mana mama tigado. Sasa mama wetu Chida. Tete para ba nota. Alo sago tuko mara na baka makota ndilo.
eze onwe na-atụ egwu anapụrụ agama mma na odo odo nwanne dị na mba na-alọ ndị izu ọgụ kwekwe na akara Ghana na ambassador of traditional culture ihe bụ n'aka ọnaere Amadioha ndị Igbo mkpa ikpecha maazụ a and the oracle ọgwụ ụgbọ niile ka ewu n'isi wee bịa adadị n'oge ibe ha ji gawa onye ọrụ ụzọ megide ọhụnanya onye adabụ ụlọ na-akụrụ gbamgbam ọlọpụlọta Jizọs wesị na ya adịrịghị mma anyị enweghị ọrụ ọcha na ọrụ eze mana ibe anyị nwee ka anyị ji ya abịa ibe anyị ji bịa ka a gwa ka obi dị anyị maka na anyị ruru ebe anyị ruru enwekwu ụlọ ọka ibe nwata onye ya abụọ dịbe ụlọ ndị adịghị n'ụzọ ọdị mma ọ bụghị anyị kwurie okwu ndị mmụọ onye si n'okwu ndị mmadụ nene onye ka anyị ji bịa wee bụrụ ndị odori bubu ka anyị ji bịa n'ụbọchị taa wee dị na ọzọ anyị adị n'ọfara ma fegọrọ ma fegọrọ n'ọyịwa anyị ji bịawa igwe adọzi n'oge ha si n'ọya adịrịghị mma ha si n'ọya adịrịghị ibe anyị ji edowe onyinye maka na anyị na-agbata mmụọ na mmadụ ọ bụ anyị ahụ ajụ ọka mmadụ ga-ekwu ajụ ọka mmụọ ga-ekwu ya na-atụ egwu ya dọ na-atụ ụka akpa anyị gbaa n'elu ụzọ na-adị ịtọ akpa anyị bụ bịa karịrị aka anyị nwere aka ube nwa akpa ibe ibe anyị edowe na mgburu aka atọ aka ube anyị abụọ ka anyị abụ ibe tọọ mana onye nwere ike igwe nwata wee kpasuo anyị anyị ebu ihe akpa ibe ọmara ka ọ na-adị taata anyị bịara ebe anyị akụ akara na-enwe amasị anyị na mgburu a igwe nwata nke m ihe ide onye atụrụ aka n'ọrụ ji ụgwọ a na-eji okwu DJ agbakọta egwu ụmụ ndị ọgaranya na-asakọ si agbasị na maka ampụ nna m nwa onye na-enyere m aka ọnwụ ogbenye na-ahụ soro ka m kebe itie ọgụ mana selofakwa na eze na ụmụ ochie nọkwa ife niile aka nwata bụkwa ọfụ ya kedu maka agụcha egbe nke m saifo nke m ndị nwere oyi kpochiri na nke ikpeazụ ọ wee na-aba
He created so much money all the way from Kano. That wasn't on a major relation. The creator in a way Marco, the commander-in-chief of House of the Barado. He did a way Marco. I'm